ndụmọdụ m na-enye ndị Igbo kweta n'eziokwu ife mụnwa believe na ndị Igbo like asị ifrọ ka ndị oke ite mere ị na-avụ Rolls Royce na-avụ lines of car Igbo ọbụla onye Igbo ọbụla wa asị ịtụrụ ala onye Igbo asị okwete gị dịka etu ndụ na ndụ achọ ka ndị Igbo celebrate my life not when I'm dead ka nja m mma na ndụ ka alụ ọrụ m obu ka ndị Igbo beta ka ịbịa chụrụ na akwụ oife nchọka Igbo meelu m na ndị Igbo alaiki ka asị ụgha tụọla onye Igbo agha oyekwe ife eji mmalụ nri bụ ndụ na nri ife Igbo ji wee bụrụ isi Igbo niile bụ na nri na-agụ ọrụ ndị bidoro ịbụ arọ we are now on the 1300 ịgụ arọ. How can somebody nọ na 20 ịgụ arọ si something si na abụzi alụ nna ya dị ọkpala Now, it's very funny. I have to speak the truth. Somebody Google 1,200 and something. 1,200 and something years. Why not here together? Even together, first, second, third. Before that, the written one, the people take over. Before went 1,200 and something. Kedizetu mmadụ anyị nwa bidoro ngwaro anyị nwa bidoro lunar calendar anyị na ndị China bụ the same lunar calendar that started from February. That is the first month. Ihe modern ọfọ ebido daba ọfọ abido dabara ana ịma na akwụkwọ arụ Igbo ebido oife eji ama na arụ Igbo luo ihe afọ ebido daba ọfọ enwe akwụkwọ daba ịnanya n'ukwu ọfọ ka epu ịnanya efu na ọ na-ambidogo mewa mkpụrụ nọ n'ukwu ọfọ ana amazi aka ji ọfọ nkịtị n'ọfọ pụ na ebe ma ana m agba ngara nye ọfọ nni anyị nọ n'ezumezu ọfọ matakwa na ụmụ di a na nwere ọfọ mbụ na nri before nchichi echichi adamakwunye m okpu eze ọba aka ji ọfọ ndị Igbo ọfọma puo na be m ọfọ ụmụ di a na ọfọ adama mụtara ọfọ a unu nọ n'okpuru ya taa na ọ bụrụ m bidoro ọfọ na nri na adama nwa ọfọ na nri ọbịa nke a bụ na ọmụtago nwa maka na ihe ọdịnala m na-eme tọrọ Chukwu ụtọ ọfụ mmụọ niile adụ na be m wee bata na be m nri na-agụ arọ nye bụ nnukwu ihe kachasị Igbo na-eme bịa na ndị obodo ọzọ ọ na-amụzi amụ nri na-eme ọnwa dị iche iche na-eme ụta dị iche iche dịka ọnwa agwụ nri na-eme ya ife nri na-eme erika nri na-eme ọnwa atụtụ mana ịma na ụka bịa mebichie ife ụmụ ihe niile a kịta ụka bịa mebichie ụfọdụ ya tatimus adị folozi ya is not flowing ọnya ka m ji wee bịa ka m bido kwe nya ka m ji wee bịa weta the foundation for world peace and cultural reorientation international president to revive most of the things